Onye mmehie enweghị udo n'ime ndụ ya omekwele ka omeme akwụkwọ kwuru sị kama okwu ọnụ Chineke na-agaghị abịa na mmezu ka eluigwe na elu ụwa gabiga. What is happening? O chere n'otu ihu ya dị eziokwu ihu ya adịcha mma. Asị m ihe mechara otu naanị. Chọbụrụ ka ihu ya dị mma mbụ. Ịhụgwụla nga ihu amụsị ga-arị mma mbụ. Ịhụgwụla nga ihu amụsị ga-arị mma mbụ. Enwekwala onye na-achọrọ udo nke onye ọdọ ya nwee udo na ntị. Ọ bụ ihe ọ chọrọ ka ọ hụ. Ihe ọ tụrụ n'ọda bụ ihe a lọtara ya. So Therefor ihu ya kwesịrị iri otu ahụ. Nwaanyị na-eji bọket ekopụ ọbara every month. Mgbe ọsọ na ọgide emenwu na anyị nwoke ka obiọma kpa ya. Nwerekwana eme anyị na onwe anyị kwa na-anọ ka obiọma kpa anyị. Ihu ya olee otu ihu ya ga-esi kamgbe anyị bịara nga ihu ọ dịgwula anyị mma. Ele otu ihu ga-esi adị strange woman mma. Nwaanyị kededite. Onye na-eji bọket eko ọbara, nwaanyị oriri ọbara ihe ọwụ. Every week, ya enupụ. Every month ya enupụ. Nwunye nwoke na-anyụ fushi, ya na-ata, ya na-enupụshi ya. Nwunye nwoke nye gị ya enupụ, nwunye m hapụ ihe ọ chọrọ ka ọ hụrụ. Until ya hapụrụ anyị nwunye anyị nwoke. Adị nga oti ọnwụ na mkpọkwa otigire ya kpọghepụrụ anyị ya. Nwunye anyị nwoke bidokwe hụ anyị n'anya dịka nwanne. Mgbe ahụ ka anyị ga-akọnsida ama ọ ga-enwe peace. Ma as for now, there is no peace for the wicked. Ojionu ịma ihe a mere ugbo ọgide ekweghị ghọtacha nkịta aghọtacha ya maka ịwụdo nwaanyị maka ime afọ ime ịpụ nwaanyị ọ nọọkwa nga o okwu obere ihe o ụfọdụ na-eshi ebe ahụ alaghachakwa. Ele ihe na-achịkọwa akwa igile ebido ụkachi akwa igile ebido akwa igile enwe obi ebere ga ahụ ugbu a igile aga iburu obi mpa anyị na-atụkwa aga n'obi nke gị mmanya anyị yiri iwekwe mmanya hapụ gị akụkọ mpa anyị kwe nọ n'ihe m na-agwa gị ibila bi mmiri ebere nwaanyị obi ọma otu erere m mma akịrịka na mụ na gị abụọ otu anyị rị n'ọrịa anyị mma ka anyị nọgide otu anyị nọ hapụkwa ebe ị gacha na achọghị m ya kwe na n'ihe m na-agwa gị ebe ọ sị na ya agada arahụ ụra ya na onwe ya enwechi ike ịnwụ ụra na ntị ya hapụ gị ebe ọ sị na nwatakịrị agaghị nwata sị nne ya na nna ya agide ehi ụra ya na onwe ya enwechikwa ike ihi ụra ha mmike ka bụ mbido anọ m ebe ọfịs m egega nna abụọ na-ele nwaanyị akọ ga-eje akọ ịhụna gị iri very wicked ịgbara wicked n'ihi obiọma nọ nga akpaga gị sha madam nwere nwa obere misunderstanding na afọ ya obiọma ejikpa akpa gị Ojionu ịgbara wicked iwe wicked man iyi wicked ka akpa mụ ihe m ga-asị gị tọnda na-enweghị breki gbarakwa gị otu gbajie gị ọnụ tọnda chekarakwa otu eluigwe ụlọ na ije mbụzikwa otu akọgbuola m gị one time gị shi nga abụpụ ozi gị one time bịa ọ dị ka ịchọla ilu ụzọ ọnụ gị ọkwa nne ịchọla ka eshi nga ụgba pragna family na ote papa gago gị shi nga alụ ụzọ ọnụ gị ga vileji gagatụ ihe ị ga-eji onwe ga-eme kwa gị enụ gị na ilaik dị ya itigela ọnụ ihe na-agbasa gị iwe onye ụmụ nwa ọka bịa n'ihe ga-abịa itige ndụ gị n'ime famili anyị iwu nwanne anyị berekwa ebere kpacharakwa anya gị gịnwa kpacharakwa anya gị ị na-agba m sị ị ga-achụfụ m na n'ọrụ ebere m employ maka na m bịara ahịa eho graduate like me gụrụ secretology na male Indonesia gabịa nga akparịga m ị ga-eberekwa ebere o gịnwa ị ga-eberekwa ebere lenu ihe obi ọjọọ ji nnuchie ga-ewere obi ọjọọ yiri ka akpa gị akadaka kpọga adaka nke ekwentị ka m nụkwa
ka m nụkwa na o nwere onye n'ime ụlọ ị gara aga kọsara ihe na-eme m ma chi gị alaik m ihe m ga-eme gị gị alaik m ọnụ ha agbala gị ka ụgba ebe ụjọ tụgacha gị si ị nwechara fear of God in you ụjọ atụwala gị ahụ amawala gị ngele ụjọ tụchago ote ịhụna nna abụọ Chineke ga-akpụ n'ọkụ one by one Chineke ga-akpụ n'ọkụ si especially ọ ga-amụ n'ọkụ ọkụ ebi ebi ole ihe ọwụ let me go back to my post ọkụ ga-ejikwa rie upon the two of you Idiot! You want to move up? Big again than big cabin mocha. Everybody the one papa pueblo. Everybody they go. Nobody started one time. You don't have a radio. Oh no. You could be having a woman walking. You are not at all. Hey! Ebuteke biya. Ebutante bige. I'm like Jack. onwe gị anya nụna chai ọ gara ịcha mme nụna ịhụrụ ihe niile ndị emegan ọ ga-abịakwanụ na njedebe otu ụbọchị ọ ga-akwụsị ekpere m niile wo ka m lekwanụ ma ihe nke ọ ga-abịa na njedebe ọ ga-abịa abịa ọ karịala chai ofu ekwe eme ekwe ụjara ahụ gift o rudala m ebe a ediji odela m ya ụjara ahụ ịnụna mana nwee ndidi dị mee ọ ga-akwụsịrịrị ọ ga-akwụsị otu ụbọchị ọ ga-akwụsị mana enwekwa na ihe m chegawo gịnị achị m ekwa likpa anyị ga-akpọ Fada Ebube ọbịa ụyọ gị nga iche nwụchọrị mmakpa ahụ ihe ikwuru kwa ihe mere eme ọ dịkwa mma n'owu nke m kama ịhụla n'ọwụ naanị m ka di m lọta ọ lọta m agwa ya ihe ikwu marakwa na ebu m n'obi nke ya nwa ịnụ aga m achọchi gị gala agwa ya hụ ozugbo ọ yọbara ga-agwa ya hụ ịnụ na nsogbu adị anya amarakpa ga-esi eme aga m agwa ya kama na ekpere m wụkwanụ ka ihe niile a nwee dị isi ka o nwekwa n'isi lekwanụ m obiọma ọ ga-adịtụ m ahụgọ na ebe obibi ya ọ ga-enwerịrị isi ọ ga-enwe isi ịnụna biko gbalịa were ikikere niile eji ewu nwaanyị kọwala di gị ọwọ aya ajie ya ma n'ihi na emekwanụ ngwa emeghara ọdachi aga m agwa ya ịnụ gbalịa aga m agwa ya nnụ aka dọnọkwa nga ahụ ya mepere m ụzọ mala Auntie Gift. Madam. Madam. Auntie Gift. Madam. I don't know maybe do tipos. Agbagante. Anuga henno. Oko ga here. Ye jipa metu m obi. Ruru m obi. Machi ihe mege madam. Nekula nwanyị ọmarịkpa. Ha were ihe ọjọọ n'ụwa. So ya.
mashi onye mega ihe onwe ike rela m but madam ama m shi otu ụbọchị niile oke onye oshi mana otu ụbọchị oke onye nwụrụ onye mega gị ihe ọ ga-anwụshi ọnwụ ike. Akada imeela. Thank you very much. Ngwa mepere m ya gate no biko. Biko leji onwe gị anya nụla. Ga-agbalị oke nke kwere m. Chike. Aga m agbalị no. Biko mepela m ụzọ. Madam, ihe ewere obi Chineke njide ihe maka na a na-ewute egwula nwaanyị ọma rịgba. Akada mepere ya ụzọ anụla m. Biko bịa mepela m ụzọ. Chineke Chief. nwe Ọ dị n'ụlọ. Ngwanụ. nwaanyị ọma rịgba. Emedusa yoro ni Chineke lelenu nwaanyị onye ọla mmeghe madam ihe ị ga-anwụ ọnwụ ike ị ga-anwụ ọnwụ ike gị nwụọ ọnwụ Agent. Oh, the 2 visas are ready. Wow. Hell, okay, that's wonderful. Wow. Chai. Ọ ga-awọ tosala phone ya ofu ebe. Di m ya na phone mgbe ọbụla. Mba ọma na ị na-akpọ. Nsogbu adị. Aga m akpọ secretary ya remind ya na phone ya na ring no ọma ha drop ole somewhere away ya. Ngwama. Chai, I'm so happy now. Okay, thank you very much. Okay, bye. Chineke kusini nke ndị agha obido igwe nke atọ ọzọ anyị na-ekpesara ọgwụ ọ gbara nkịtị okwu jiri n'ọnụ onye na-akpọ ofu bere ya azụ bere nna ihe Chineke enwesịghị ikwe ka nke mee sai ga nọgụ gba ha gawa obodo oyibo ha gawa Amerịka hapụ gaa anyị na Naịjirịa Michael ọ dị ka mmadụ onye ngwụ enweghị ike ime kama ọ ga-eme mmụọ ha ndị Naịjirịa kwerere enweghị m ike nọ na Naịjirịa ka m gwakwa ha agwa enweghị m ike gee m ntị egide ege m ntị ịhụ na ya meele ndị eluigwe na-ekpughe ihe m na-asị ihe ọwụnụ akwa o meele asị na-ege m ntị makwa onye nwụ ọ nọ na ndị hụ ọnwa ọ nọ n'ime ụlọ mara egbe dị ime na-ehiere otu anya ghe oghe ehimụra amụmanya ọhịa mgbo onweghị ihe ọbụla na gị mee na ga-enweta idea ọ meele onweghị ike ime nga m nọ agara ime visa meso visa mma na abọọshị ha agara ime visa mee ya abọọshị mma na ole ka anyị dị n'ime ụlọ mma na anọ agara ime visa mee visa mma na abọọshị iji gwa gị sị nwaanyị na ụwa ọ tụrụ ọgbajie mana agara ime ekwe ya visa ekwesịrị ime agara ime visa ote eme ya n'isi ụmụnne atọ nneji agara ime visa eme nego ke gị otu melige m nke m ha abụọ si emere otu maka akwụkwọ nsọ 1+1 ọwawụdo ya 1 ha abụọ mere otu ọwụ ihe ọwụ anyị nwa eme ya nwaanyị kwụsa mba a strange woman ya wụ stranger ya bịa na-ekita anyị biti ige ọgbaghasa o nwesi ike ime a ma agba esa nwoke ahụ ọnọcha chai Hana onye gwọrọ gị ha ma ọ nọdụ na Babylon ya nọ na Mount Horeb a ga-ahụ ya ahụ nke ọbụla soro onye wụ ya nọ a ma agba esa onye ụmụ ha ọkabi aga m akabi ihe mmike ka o ji ata eze mmi nwoke nkabi akabichana m ya ọ ga-ama na anyị si ụmụ ha ọkabi anyị ga-akabie ka nnela mmike enwesị m ike ikwe dede m nọ nga adị ọcha na-akpọ ma ndị ọcha ole yọgorele m biko sị m bịawa ọ na-ayọ m a na-asị m mme bịawa m sị ha mba
ka melodan ka eji mmadụ ka mụ na nwoke ji aka emere m akwụkwọ ka ọ dadịla ka anọkọtara m pụrụ onwe m ka enwedala ruutu m siri pụ ka ama na mmadụ mere eme isi m ọsụ ọ bụ ka ndị na-akụrọ gị ihe mgbago fon kọlụ nọ n'ime ihe ipad m fon m enwe na nwoke nyere m ịmakwasị iwe Ojionu mmadụ m nke wee eziokwu hapụdala ihe ụka achị hapụ ihe ụka ụlọ m kụrụ ọwụchi nwe Uno. Ojionu, ezigbote nsogbu nọ. Ezigbote nsogbu nọ. Nsogbu? Elu dị nsogbu ọhụụ. Makwa nwaanyị ma, Hana, gara agaga gwa dede, na ya chọrọ ka ya gaga kpọta ụkọchukwu, ga na chọọchị kpọta onye ụkọchukwu ka ọ baba mata ebe nsogbu ya eshi. Ọ ya bụ nsogbu ọhụụ. Gịnị mezie? Gịnị mezie nụ? Ihe mere na ọbịa gịnị mee? Ụkọchukwu dekwala ụkwụ ebe anyị nọkwa na ezigbo nsogbu. Nwoke nwaanyị m n'ọdụ ọdụso ụkọchukwu lekwenye m agwago ọ sị ya ga-akpọta Pope John Paul II ya gaa n'ala ili ngụ elili ya ga-apụlite Pope John Paul II kpọkpụta enu ụlọ nga. It doesn't change anything. Okwe na ihe m na-agwago it doesn't change anything. Dibịa gwara ọzọ bụrụ dibịa nwere ihe a ga-eme makwa onye iwu ndị ụmụ ha ọkabịa fada wụ ga-abịa nga abịa ịtara ya ụda ụfọdụ ihe nụ atọrọ ịmadụ ndị fada bịa ha na nke ome ha na n'aha nna fele mmiri nsọ ụka ọgwụ bere anyị ma ji ka anyị ji ele fada ịhụrụ ga-abịa kpudo ekpere enwere ndị ọkara ịwọkpọ aha ndị agha ụjọ na-atụ m sa nwere ike ndị a na-ahụ n'ime ma ha bịa nga ha ahụ ọhụrụ hapụghị ihe ebe ọfada ka o menshọn nsogbu anọdụ ha bịawa anyị nwa oya ụfọdụ anyị nwakwa na ụmụọda anyị nọ ya mgbe ebeziri ebili ahụ ndị kpa atụrụ melala ume Ukwelu ụka ka onye obi shiri ike nwere ihe shiri gị obi ike. Eligere m ebile n'ọgwụ shiri ike eligere m ebile m n'ọgwụ shiri ike mmadụ onye ebe anyị wụ ụmụ ha ọkabịa nwoke ahụ ọnụ ọcha ka iji egwu adanne melalo hapụ ga when the time come eruo n'ike n'ụsọ mmiri ha anyị amụrụta isi akafia when we get across the bridge we cross under the bridge. I will teach you say in English. So cool down. Gararamba. Me gararamba. Gi were bịa nga bịa ria. Abram some na fresh air. Mam say say that like mkpụrụ shishi nda. Ọ na-eme m. We so mega ihe omega 49 na ara ya na-enye ga. La ihe bụ jigem. Nye ga hat burn. Hello, gift. Ị ga-ekweta ihe m na-agwa gị. Di m emela approve. Yes. Ọ na-atọ gị ihe ọ na-atọ bụ obiọma akpagbula m. Of course. Any day, anytime you choose is okay by me. Telling you. But Chineke meme ebere. Ya meme ebere no bekwa na ihe nke a work on otu a dị na-eketara. Ọ dị mma. Chai. Ngwana no. Thank you no. Gịnị ka ị mere eji na-akpagbu gị n'ezinụlọ na-ekwu okwu ọjọọ dị iche iche banyere gị? Kemgbe gị na mama gị hụrụ anya ikpeazụ? Fada ịgwa gị eziokwu. N'ihi nsogbu gbara m gburugburu n'ezinụlọ ma ọnọdụ nke m nọ n'ime ya ekwekwaghị m cheta ihe ndị dị mma m kwesịrị ime
gwa gị eziokwu mama m anyị jiri onwe agbafudela m n'obi o teela m sọrọ fada well nke bụ eziokwu bụ na mgbe m batara ebe a di nwela Jesu Kristi mepere anyị ime mmụọ mgbe hụta na ọ bụ naanị ọchịchịrị bụ ihe jupụtara n'ezinụlọ ọ dịghị ihe dị n'ezinụlọ ọtụtụ ihe arụ dị iche iche bụ ihe dị n'ezinụlọ o mebere ka m mara na anyị ga-eme ekpere abụla atọ n'ezinụlọ nke anyị ga-emechi n'ụbọchị Fraịde nke mụ a ga-eso na emechie ya n'ihi na ezinụlọ a n'idiri ihe nke Chineke ezinụlọ a n'idiri ka eji ekpere wee kpochapụ ihe arụ na okwu ọjọọ na omume ọjọọ niile dị iche iche nke jupụtara n'ezinụlọ a. Iso ya ụmụnne gị ndị adị ebe a ha niile sochie ezinụlọ a niile ga-eso n'ihi na ọ maka ọdịmma mma nke ezinụlọ a onye ọbụla so ya. Fada biko ewele iwe fada biko otu ahụ ugbu a enwere m ọsa ya nwa onye afọ agaala m estre nta gaa labụ nta gaa labụ imo enwebegodo labụ m na-agafebedo a na-eji m ọnya asị ọnya dọrọ m n'afọ ili eghacha otu obi ime m hote otu kebịara m n'elu obi ebe kpọgide m mbụ ha n'ọnụ 2 sekọnd gị hụ na ote ya aka jide m na-eme m narị biko agịdị m ebuli ọnụ ndị nwa pụrụ ha bụrụ ọnụ ọnwụ ha bụ ndị nwere ihe ndabide mana mụ na onwe m otu agaghị m ọwachi ndị nwere ishu biko ha bụ uwe fada ọwụ si na anyị na-agbagha oji ndị meligwe ji anyị ha nwere nwoke Ojionu otu oshide abụrụ anyị na-ata ashị anyị na-ata ashị onye anyị lọrọ ụwa ya bụ onye lụrụ anyị reincarnation kamgbe ụwa ya gba ọrụ ndụ otu aka ọ rịagosila regide nnọọ ya nwụọ otu a ọsụla ahụ sikwesị anyị si n'aka fere aka wee ruo anyị aka so otu o jiri dịrị anya gidere anya ga-emeli ọgụdekwa ya omume ndị nwere issue of blood aha m onwe anyị mee ha mere ọ bụrụ na unu ga-ekwenyere Chineke mgbe anyị ga-emechi ekpere abịala atọ a ma ọsa ma ihe arụ niile dị n'ezinụlọ a Chineke ga-ekpochapụ ya n'ezinụlọ a. Oto mburu buto bali. Ba kete na.
see ya mama le? Can you see ya mama le? Can you see ya mama? Ese mi mondo mio mao, chupo nyene male. Eso nyena se pere kibu, ese obolo. Koka boy, can you see ya mama le? Daddy see ya mama le? Can you see ya mama le? Owa onyo bioma o, chanyo nyene nyemwale, chanyo nyena sepere, eliwe owalo, koka boai. Ha jiri sị na nsọsọ anyị maka eme ekpere ma nke ekpere nwe ya akpụda kọsị awa aka nda kọsị awa aka dị nọ na geeti okwukwuchiri isi anyị wee mee ekpere okwukwuchiri isi anyị bụ ọnụ a na-ebu onye nke nke na-ele anya ya gụọ mmụọ ndị mmadụ nọ n'ime ụlọ ahụ ego akada biko chefuo onye ahụ ka akụkọ ndị rụ ndụ akụkọ ndị rụ ndụ biko gịnị ka ị na-akọ gịnị ka ị na-akọ a sị ma na agịga akada ekwe ihe ikwu gị ịmụkwa anya ichekwa echiche chefuo na onye ọbụla na-achọ ihe ya ma onye ọbụla ihe ya dagara n'ime mmiri na ọ na-eji aka ji ụkwụ ji ire ivu na ọsọ ya iti gị imi na iwere ezinụlọ ya niile majụla gị n'ime mmiri na-eji etu ya ma ọ bụrụ na ọ chọtara ihe ahụ ọ na-achọ ụdị ihe ha nga eme asị ma ekpere onye ọbụla enwe ndị erigere n'ime ọbara fasting nwee ndị erupụrụ n'ime ọbara fasting ị nwere ike ị ga-aghọta ihe m na-ekwu mana o kwesịrị ite anyị eme ekpere amụma o kwesịrị ka ebe okwu ga-aga tọsụgba nkịtị mgbe oge riri ị ga-ama ebe okwu m gaji All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.